ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ na nwekwerechi ọnwa nọ ọnụ nwaanyị mba nnọ ụmụnne m ana m otu nwa agbọghọ akpọ m fon sị m nwaanyị mba nnọ m za ya sị m na m tụrụ ntị ala ka ya kora m nwata nwaanyị ọsọ m ya gbahọ n'aka na-akpọrọ m gbasara n'ebo ya nwa okorobịa bịa ọfụma n'ebo ya na-alụbeghị nwaanyị. As a matter of fact, na ya like the young man na like ya no na ya atọla advances dị iche iche tọọ ihe ya lọkụ ya niile mgbe ya hụrụ na ọ naghị ya nọmba ya mara na okwu ya na ọ gbajiri agbaji na the young man na like ya kọpụga ha was just friends. Na m lezie ihe menụ na ụmụ nwoke a na-alaike ịhụ onye hụrụ ha n'anya na ebe ha na-aga na ọ wukukorikori na o wutekwere sha mana ka ya kọrọ m eleni ihe a ga-eme na m werekwa egbotowara ụmụnne anyị ka ha were anya buru anya adịka akụkọ asịrị ga ọ na-asụ nwanne anyị nwoke maka ewu a young man mega ọfụma bi n'ụlọ nnaanị ya a responsible young man ọrụ gakwa n'ọrụ o biri ụlọ ya chọtara akwụ ụgwọ ụlọ biri property niile n'ụlọ ya zụrụ biri onwe ya n'ihi na ọrụ ga ọrụ ahụ dị ya mma. Ọ ya ka enyi ya nwaanyị nọ ntara ya na ya abụọ emewe n'ihe enwe na onye mmanụ how long ha na-emere n'ihe that chapter abịa ya. Ọ ya ka nwata nwokorobịa nọ ntara na ahụ na nọte Naijiria ji ashịrị eze kpaashị eze onye chi ata echi ya ebe onye be echi nwanne chi ya chi elu na ala ghara ata ya gha nwanne nwoke nọ ntara bịa ntụ lose ọrụ ya anụ ntara ya bịa kwawa ya aka ya bịa buwe ya aka nwoke oshedịrị enyi ya nwaanyị nọ ntara ya wụ na ọ jute ego o nwere salon na-emete nwa ego o nwere biznes o metega ego and o tole ụlọ ghọtara na o ruo mgbe nwanne ya nwoke rent ụlọ e mere spy nwatakịrị nwaanyị ya nwaanyị nọ ntara renew ya just one time renewal ya renew rent nọ ntara ọ rent nọ ntara ka o renew automatically ya nwa okorobịa abaghị na ihe a na-akpọ kpontọmi ya abaghị ihe a na-akpọ ịgachana ya fụṅọla ndị Anambra si ijesi ọfọ ya ụna bịa la anụ ọzi steji ọ nọ na ya ke nwata nwa agbọghọbịa nye ke nwoke iwu that na ya achọghị ụmụnne ya na this house not just ụmụnne ya ma ụmụnne ke ya na-enwe anyone ga visit na ya achọghị anybody na-enweghị onye ga-abịa n'ụlọ this house nobody even ụmụnne ke nobody comes ke nwoke ajụwa ese why ya sị na ya achọghị onye na-abịa eleru ya anya elezu anya ahụ and ya chọrọ ime relationship ya enjoy o rukwe na marriage so that ọbịbịa ha na ịbịakwu okwu ime ihe n'isi anwụrụ ya chọghị onye na-abịa arụ ọrụ intense and ya chọrọ ya nọrọ ebe a na ọ mara ya na-eyi efe na ya na like ịghọtago ịgba ọtọ mgbe ụfọdụ ọwụrụ naanị mbe na ukwu so that ebe o buru ha dobiri ya dị na ha chọọ ise na kitchen ha see na kitchen ha chọkwara ise bụ gị na sitting room ha see na ya achọghị a na-aga ya so relative na ihe ha nọ n'ime no relationship. Nwaanyị mba nnọ te nwata nwokorobịa lecha n'anya aka renew rent renew and nwetebe ọrụ no business yet ya mere ọnụ ya rie lezie na ebe mmiri shi baga na opi ụgbọ ọga ọ ya ka na this January na anyị nọ n'ime ka ke nwokorobịa nọ na Italy enwere ebe ọ nọ ya wụ na enwere nwa agbọghọbịa nta ya na ya abụọ nọ nwa agbọghọbịa wụ onye otu nne ya otu nne eriri afọ ya otu nne eriri afọ ya bịara bi visit ya meet that place ya na ya abụọ nọ na-akparị ya agwawa ya jụgasịwa ya enwekwana ya onwe ekwenụ nkwanụ ke nwoke na Christmas nọ ọ gwara nwanne ya nwoke nọ Germany na ya eluzuola ọrụ ya na enwere biznes nọ ya n'anya ya were ego otu a tiga na that business apụta na ya eme otu a mee otu chọta shop na meke ụmụnne m ya na ụmụna ndị a na-ala bekee ote Nigeria shidere na gị na-akọ n'elu ha na-emeasure ya in hard currency ịkọcha ihe na-akọ ịgbakọ ya all few notes ka ọ ga-ewe ha mana ọ bụrụ ka ị hụrụ n'anya ka ya nọ n'ala obi ọnwa the right thing to do for you.
o kwekwele kwucha ego ọ ga-eme n'otoshi the business ọ chọrọ ịba n'ime obi afọ ya nwanne ya nwoke younger brother ya toro eto agwa ya sị ya na onye mega ihe business na Nigeria ka ọwa another Nigeria ebe ọ nọ n'asa na ya biko ebe ọrụ ya agwụla na kama ya ga-enye that money ya chinye that money ya ga-enye ego times 2 mana kama ya ga-enye ya na ya ga-eme international passport ka ya mejiri ya akwụkwọ ofete ebe ka ya chọrọ ya ọrụ nwanne nwoke aṅụ dị very happy because ya nwe ihe ya na nwanne nwoke kpara na Christmas mgbe nwanne nwoke si ga-eme international passport ya wụ luckily na ya onwe ya nwere international passport ọ kara renew because ọ na-use as ID card ihe o meziri wo send ya the data page ya send ya nwanne ya emejiwekwele nụ ya wa akwụkwọ ọ ya ka nwanne ya nụtara ke ntakịrị last born nne the fond of him when no look at Christmas na ya ga-ahụ ya na ya ga-anwụ na ya ga-eme ka ga-eme ka ọzọ ya sị nwanne ngwa ya bịa na kama ọ ga-anwụ ọnwụ na amara na ndị last born na itiri ebe aka o receive ya so ka ọ kọwata nga ka ọ na-akọwaziri nwanne ya na elu zuru job ya nwanne ya etiwe sị na o luzuru job ọ ihe mere na o jiri ọlụtaghị Christmas ọ ihe mere na o jiri mmedewacha onye ọbụla anya n'ama na mgbe ọ na-arụ ọrụ ọkwa na-alụta ọ gịnị mere ọgwa ha nwaanyị ọ gwara na o luzuru ya sị mba ya gwara nwanne ha ka nọ Germany na as a matter of fact na ka ahụ emejurela ya akwụkwọ ya ga-join very soon nwanne ya shi n'elu tebụl nta malie gụrụ ya ngụrụ ọnụ ntara nwanne ya na-agụrụ ya lekwezi enyi ya nwaanyị ka o shi n'azụ bịa ufu ba nwanne ya nwaanyị nọ ntara cham were n'isi atachi okere ga ịnọ ya akwụcha mkpụrụ anya ya todoro atachi nwatakịrị atachi awụọ n'ala gbaa ke nwokorobịa elegote nwanne ya shi nọ in pens ha leta aka ka ọ kụọ ya na nwoke na-akụ mmadụ ihe the girl ajụwa nwanne nwoke sị ele onye ara ka ya sọ ọsọ na ya bịa hapụ ufu tụtụrụ isi nwatakịrị dobi secha ke nwaanyị ajụwa ya sị so na ihe omega ya kwọrọ ya ụgwọ ụlọ denwe n'ụlọ na eblem ya yere n'iure ya house rent ya na ọ dị izi nwaanyị wepụta 350,000 naira were kwụ ụgwọ ụlọ ya kwụọ ya na ka ebe rife afọ anọ so ebe a ka ọ nọ so even ihe niile ya mere ya na ọ ka na-cheat on her ụmụnne m mgbaka ke nwokorobịa jiri shakashiri nwanne ya lihoro ya si ya mba ka etrite ya ịba jụwa nwa agbọbịa sọ ya maka o kpogara ife afọ nọ ya because of 350,000 ka ya gwazie ya onye na ọwụ na enweghị ya na-aga emere ya gbavuru zọbiri nwanne ya nwoke fonu ya wụrụ opu koodu ya si nwanne ya nwoke na ya kpọọ koodu na ya kpọọ koodu fonu n'ugbo nwanne na ya kpọọ koodu fonu n'ugbo nwanne ya nwoke si iji fonu eme nye don worry ya brother na ya ga-akpọ koodu ọ na-eji agbaghe fonu n'ugbo na ya ga-akpọ mmana gwa mma ihe enyi ya nwaanyị mere ya na ya ga-evidio nwe na send jere ụmụnne mgbe aka nwanne nwoke ji ha ya fonu n'aka sị ele ihe ị chọrọ iji mee ya sị gbaghe ya nwanne nwoke agbaghe fonu ya sị ngwa wepụta account number this lady now ya sị ele ihe iji aka brother wepụta account number ama evidio nwe na send ya gbavuru wepụta search pụta account number by then mgbe ahụ ka ara hụrụ ihe this girl at ya edonwegodi ike but weekend mgbe ọ nọ na aga m evidio nwe m send that to our mother send that to our brother no Germany ya edo onye anya n'ihi na ọ nwere idea na nwanne ya no Germany ya ghọtawa na ọkwa ya misfired mgbe ọ na-atara ikodu ihe meganụ nwanne nwoke asịlekwa account number gịnị ka iji eme ya wepụta account nwatakịrị n'aka na akpa ka ya fọpụta fon ya vrara transfer enyi ya nwaanyị nọ ntara 350,000 naira cash ya sị na ọ wee ego o jiri ọkwụ nga na wee ji ọnụ ya kwụ ya na ọ wee ego o jiri new rent ụlọ ebe ọ so denwere nwanne na ya agaghị adị ndụ nwaanyị akwụọra nwanne nwoke ụgwọ ụlọ na ya blemụrụ nwanne nwoke na-ekwe ashia problem ya na brọda hụ ebe ọ landịrị ya na ọ bụrụ na ọ lọtara n'ụlọ onye ọbụla mara na o lụzuru ọrụ ya lekwa house rent MNSP na ya ma ga-akwụ ya na ọ na-akwụrụ ụgwọ school na nwanne ya hụrụ n'anya na ọkwa ihe na o ji ọchọ ka ya na-adị mma bịa holiday bịa n'ụlọ ya because of ya na mmadụ dị otu a bi n'ụlọ ya sị ele ka akpọ brọda ya sị abịakwala ya na-eme travel ke ihe ọhụ ga enyi ya nwaanyị enweta alat tara m eche na egwuregwu piri fon mepe ya wụrụ na ọwụ alat ya ahụ aha bụbata dụrụgodo dị alat first confirm ya wụ surname the same surname with enyi ya nwoke nga ka ọ na owezi ikpere gbuo n'ụkwụ nwa ọ mụrụ amụ na ya dị carried away na ọwụ jealousy o si gbaghara ya o na nwanne nwoke ha bịara ya nwụọna
ya were aka gbanye n'ukwu obere ntị a wozie madam ukwu ọ gịnị kpatara ya mgbe mmadụ na-amaghị ihe o kwesịrị ime asịgodo na ọ bụ enyi ya nwaanyị o kwesịrị ịbịa bad girl dosha ya isi ọrụgodu di ya o nwere right ịga dọọ da girl ọ ma ihe di ya gwara di girl ma gwa di ọgwa di girl sef ya alụọla nwaanyị o nwere right ịtrespass ime irezi aka ya on that girl because of gịnị ọ wee nye di ya ọ wee nye enyi nwaanyị ọ whichever way ọ gịnị ka that girl mere ya onye ọbụla use way ugbu a na ego ji ọlụ di girl akwarala nwanne ya nwoke ugwu ụlọ wụchasịa n'ụlọ nwanne ya nwoke asị ngwa ngwa pak ọ gịnị ka a na-akọ ihe a na-ekwuzi okwu ya wụ enyi ya nwoke asị ngwa my dear ọgọdụ ma mgbaghara na ọgọdụ ma m sị oke ka m nyetụkwa ọnụ time this girl were video nwe send ara my mother got broken I can do anything for my mother not to make her cry ị ga-abịa latụwagodo for now ọ bụrụle ngwongwo ya efe ekwe ka o buru okpukpe ha ni property dị ahụ edita ọnọrọ ya 350,000 ọ lawahara n'ụlọ ya visa pụta ugbo nwanne enyi nwoke nụtara gawa ala bekee onye luzuru ịnọ ngala ana gị mepụrụ enyi nwoke ihe 1 naira elu n'ala ehuru ọkụ gị wụrụ nwaanyị gị mepụrụ di gị ihe gị wepụta mkpụmkpụ diary yesha gị de date gị de exact amount gị de ihe ikwere nye di gị ego ahụ gị de ego ole o nyere ṅụ adịgara zero in case after like 3 months zero ahụ adịrị gị sile pepe gị dere mgbe ụfọdụ 50,000 awụ mgbe ụfọdụ 10,000 awụ 100,000 by additional zero ego i nyere di gị na-amụ percentage amụ interest ime ụlọ ehuru ọkụ everywhere ahụ ala elu kpere ọkụ ala kpere ọkụ ya m na-ekwu ugbu a na ivu na ụmụnne anyị n'ala bekee ụfọdụ ụmụ nwaanyị bidoro iwe salary ivuru di ha ahụ kpọtara ha ala bekee that man imetụ the money aka ha kwụọ bill ofu bill ara ya ha hụta ya that na o deserve ya why ịnụ ebe a ihe mere di gị feel that thing should rotate and come back to you o jukwara njọ ịnọ ngala iwu nwaanyị nwa agbọghọ ịnọ na relationship gị na-eme gị na-edetu after everything I did for you gị na nwoke mgbe gị na-agụ ya na ntị ya mgbe ụfọdụ some of them ha enwe problem ha ga-agwazi n'ihi na nwa nga ịgbara m eme ha ekwutebe ume and by so doing because otu isi na-akpaso ha agwa ha chọwazie solution elsewhere ị ga-amasị ihe ha na-eme before ị mara dị mkpa na-emeziri onwe ihe ya na-arazi gị ahụ ime understand onye gị na-ebi because gịnị inwe ihu agbara gị nye ya ejide m ụgwọ gị nye ya otu gị pụde ya ọ ga-akwụ ya abụọ gị just wuora di ihu agbara ị naghị enye free ihe nọ niile mgbe niile di gị na-ebi n'ụlọ ji ụgwọ mgbe niile o ji ụgwọ every time di gị ji ụgwọ ịkwanye gbakọ mgbe niile enye nwoke ji ụgwọ o ji ụgwọ jirikwa nwayọọ ụmụnne m ọ ga-arụcha mma anaghị echefukwewo ọkwa very few na-echefu soma na-echefu gị nagide n'ọnọdụ ihe mechaa dị mma nwanne m nwaanyị ga-ejide ATM pin dị gị elewele ihe taa nyere bụrụ n'obi na ọ ga-adị mma ụbọchị ọbụla ahụ ihe ọbụla e mere n'ụbọchị ahụ ihe ekeretiri wa akụkọ ga-akọ tụgburu mee ka akụkọ ahụ dị mma emene ka ọ wụọ a combo of regrets ọ nga ọhanụ m n'ọnụ udo dịrị ọnụ